okwu a ọnụ. Afa m bụ His Royal Majesty Igwe Sir Bennett Chukwuemeka, oke Igbo nke abụọ n'Ụmụeri. Mụnwa bụ igwe na-achị Ụmụeri. Dịka nsi wee kwu n'oyibo, ịwa ji Ụmụeri ga-abịa n'ọnwa Septemba, na Satọde na-abịa n'ọnwa Septemba dị na 5 bụla abalị 5, elekere 12 nke efifie kpọmkwem ka ọ ga-ebido. A ga-eji ụka wee malite ya. Ejila ụka ahụ wee malite ya, emesịa akasị ụka, igwe ewere ọjị kpee ekpere wee waa ji. Ọwa anya ụzọ 3 ọ kelie ndị ezi bụ kọta na Ụmụeri, ndị Ikenga na ndị Ibite, ndị na-anọchite anya ha abịa wesieli ji ya. Ha wesieli ya, ebe ọ pụtara bụ na Ụmụeri awago ji, na onye ọbụla nazi abịawa oliwe ji n'ofu n'ofu. Obodo ọbụla na-elizi ji na abịawa. Ịwa ji Ụmụeri bụ ihe oge anyị na-eji enye Chukwu ekene maka mmiri ozuzo na anwụ okike n'ikuku nke o nyere anyị, nke mere na ibe etinyere ihe akụkụ akụnyere n'ala n'omere eme n'okpuru ome wee mete ji. Agwụkwala oge dịka oge a wee yọkwa anya maka ibe a ga-akụ n'ubi na-arụ ọzọ ka o wee nwee ike metekwa emete, maka na ndị Igbo si na-eto dike na nke o mere eme omekwa ọzọ. Na ọzọ, Ụmụeri bụ obodo nwere omenala, bụrụ obodo bụ isi Igbo. Ụmụeri bụ obodo omenala ha na-ejiri egwu maka na anyị pụtara ụwa kwudo omenala a. Abịa na Ụmụeri, enwere Onowu, nwee Aje, mana ife dị iche na Onowu ndị Ụmụeri bụ na obodo ndị ọzọ bụ igwe na-eji aka ya rọpụta onye ga-abụ Onowu ya na ya na-alụ ọrụ ka o si wee chọọ. Mana Ụmụeri, maka ivi na va pụrụ iche n'obodo, nke ivi na va bụ isi obodo, va nwere Onowu na ya dị tupu igwe wee bịa. So Onowu a nyawa ga-ekwu mgbe a ga-awa ji. Ọka mbọsị a ga-awa ji, o mee ka igwe malụ, mee ka Aje malụ. Ọ kasịa ya, Aje bụ isi Ụmụeri from Nneyi, nyawa ga-awa. Ọwasịa igwe awa, igwe gbasara na ndị obodo ndị ọzọ awawazie. O so n'ọnya bụ ife dị iche na Ụmụeri na obodo ndị ọzọ. Na dịka nsi wee kwu, ndị ọnọdụ Onowu na Aje bụ ọnọdụ Ụmụeri debeburu tupu wee pụta, tupu ndị ọcha wee bịa wee wetara anyị ụka. Na ife ọzọ dịkwa iche na ịwa ji ndị Ụmụeri bụ na ha na-eji ụka wee bidie. Ọ da-abụrụ ebe ikpere alụsị. Aha a na-akpụ ya n'originali bụ alọ mmụọ. Anyị batara adị akpụ ya alọ mmụọ, mana ụka abịago. Baịbụl gwa anyị mara omenala ndị a megidere iwu Chukwu, si welie edebe n'akụkụ ebe nke Chukwu chọrọ. Onye kpatara ji wee jezie n'Igbo ndị ọzọ, a na-akpọzi ya kịta ịwa ji, maka na ịkpọ onye alọ mmụọ, ọ bụrụ dịka ị na-ewere oji na-enye mmụọ. Na anyị maara ife bụ alọ mmụọ maọbụ mmụọ. Ịsụgharị ya na ụdị ndị be anyị si emebu ya mgbe anyị pụtara wee bido. A na-alọ mmụọ, a ga-edebe okposi na alụsị, were ya na-enye ya. O nwere ọnụ wee na-ekwuru okwu, nwaanyị ya na-abụrụ ụzọ
ndị gboo were ya na-enye ya na-asị ya nyelie elisi tọgbọli ya n'ala ọkụkọ bata ọkpụli ya dewe ebe ojije na anyị nwa bụ ụmụ Chineke ndị na-ejezi ụka kịta wee kpọzie anyị ịwa ji adị Ụmụeri ejiri ịwa ji Ụmụeri wee na-akpali amụ maka anyị na-awụ ya n'usoro ụka na anyị wesara ana ji kata anyị mbọsị ụka ya aje tụọ mmamma n'ụlọ ụka. Mmamma ahụ anyị na-atụ dịka nke anyị mere aka ahụ a tụrụ ya na Cathedral Church of St. Gabriel's Anglican Communion Ụmụeri. Nke arọ anyị eme ya na Our Lady's Catholic Church Ụmụeri. So anyị na-akpọkwu ọhaneze ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ezi maka na ndị ụmụaka ndị Ụmụeri na-eji iwe dịka mmemme ịwa ji wee na-anata n'ụlọ wee na-abụ ụmụaka ndị a mụrụ n'ezi na-etoro mara omenala ndị be anyị. A na-eji oge dịka oge a wee na-anata n'ụlọ wee na-abụ omenala ndị Ụmụeri, na-abụ ka esi eme ya. A na-ejikwazi ya wee na-abụkọrịta onwe anyị ndị tegoro aka bịadebere ụlọ ga-abụ bata bụ ndị ba na-abụrọ n'oge tegoro aka. So ana m akpọ oku na ndị Ụmụeri nupụta n'igwe wee bịa ịwa ji arọ. Anyị kwuru na ọ ga-abụ a ga-esi n'usoro a ga-eme ya n'usoro coronavirus 19 na COVID-19. A ga-eso usoro dịka gọọmenti si wee kwu. Onye na-abịa ọ ga-ekpuchi ọnụ ya gbasasị anya nwaanyị agbasa anyị ama nnọkọ ọnụ anyị ama mkpụkọ ọnụ n'oche were ibe kpuchie ọnụ ma kpuchikwa imi maka mgbaba n'imi. Ọya a na-akpọ COVID-19 ọ ka dị, ọ dịkwa na-akpa n'ụwa niile nkesịala ala n'obodo ndị ọcha. Ọ dịkwa na Anambra ebe a na-enyekwa nsogbu nke ya. So ka mmadụ ghara esi mmadụ ibie na ọ nwere ife dịka COVID-19, onye na-agwa gị bụ ụwọle ka ọ na-awọle gị. Ghanata n'akụkụ nke ọzọ wee na-ekwu na Ụmụeri bụ obodo udo, bụrụ obodo bụrụ onwe ha n'anya, bụrụ obodo na-ebi n'udo ya na ndị agbata obi ya. Anyị na ndị Aguleri na ndị Mmụọba Anam, Nsugbe, Nteje, Nando na Ibeariam nọ n'ofu local gọọmenti Anambra East Local Government gbakwuo oke, mana olulu n'arọ 1999 ekwensu wee bata n'ime obodo na-abụọ bụ Ụmụeri na Aguleri na Mmụọba Anam. Wee nụọ ọgụ nke kpuchighara aka klọk anyị azụ rinne. Wee nụsịa ọgụ 1999 ahụ anyị nata wee kwuo kpebie na o nwerezi ibe ga-eme ka anyị nụọ ọgụ ọzọ maka na ọgụ na-emebi ibe, ọgụ na-akpụchighe ọganihu obodo azụ. Na bido kemgbe a 1999 a wee luo tata bụ 2020, Ụmụeri na Aguleri maọbụ Mmụọba Anam maọbụ ndị agbata obi be ndị ọzọ ekerozi wee nụọ. Na ekpere m na wee ma nụzi ọgụ ọzọ n'aha Jizọs. Wee na-ekwu na-asị ka Ụmụeri na-ebi n'udo ba na ndị agbata obi ba na ndị kọmuniti gbarago okirikiri, na-asọpụrụ ndị na-achị obodo, ma ndị na-achị Ụmụeri na Kwọta ma ndị na-achị na Town Union level kaba na-erubere isi maka na Baịbụl gwara anyị sị anyị na-ekpere ndị isi anyị ekpere na-erubekwuru isi ka ụbọchị anyị wee dị ogologo n'elu ụwa. So ana m ekene ndị Research Center ndị na-alụ ọrụ skulu iche, ọrụ dị oke egwu, ọrụ mara mma rinne, mma na ba mesie ya na ndị Igbo niile, ndị Ụmụeri ga-esi ndị na-enwero ma ọ dị na-ekere oge histri ba
nwere ike si n'aka Aba wee dee their history, akọọlụwa their history ma dee ya ede nke ba bidogolu ide maka Ụmụeri wee na-akpọkwa ndị Ụmụeri na-akpọ oku n'ebe ndị Ụmụeri ndị ọzọ nọ ka ba kwado senta na ba kwado senta nyeleba aka n'ife dị iche iche ba na-eme ma ife eji alụ ọrụ ngwa ọrụ ba ma mmụ ebe atụmatụ dị iche iche a ga-edewesị na the senta ka ba kwadobe site n'inyebe ego, site n'inyebe nkwado nke okwu ọnụ ma nke ụdị ọbụla. Nkwado bụ nkwado na ba kwadobe senta gawa n'iru na ọ ga-adịle Ụmụeri mma, dịrị ndị Igbo mma. So nya bụ ekpere m na-ekpe sị ka ọ dịrị onye ọbụla mma, dịrị Ụmụeri mma na ndị niile nọ n'ezi ma ndị nọ n'ụlọ, ndị Anambra ma ndị Igbo ndị ọzọ, na ọya na-efe efe bụ coronavirus na o nwere onye ọ ga-erute arụ n'ime n'afọ Jizọs. Daalụ, ekene m.